God is good. God is good. All the time. Good afternoon, church, and welcome to our liturgical celebration here at St. Eugene's Catholic Church. Today we celebrate with the church the 6th Sunday of Easter. Happy Mother's Day to all the mothers. Let us all join the first Christians in praising God as they continue to spread the word of God in many towns and villages. Our first reading today is taken from the Acts of the Apostles. In the reading, we notice in the passage the ritual actions that are still part of our life in the church today. Philip proclaimed the Messiah, and the Samaritans accepted the word of God. Philip baptizes those who heard the word of God and believed. The apostles, Peter and John, laying hands on the people, and they received the Holy Spirit. In the second reading, taken from the first letter of St. Peter, the apostle and the head of the church gives us some moral points to reflect on. He tells us to do whatever we do with gentleness and reverence, making sure that our conscience is clear. Christ suffered for us, and we too must be ready to suffer for being Christians for the love of Christ. Today's gospel reading comes to us from St. John's Gospel. In the passage, Jesus tells us that if we love him, we must keep the commandments, and if we keep the commandments, he promised to send us the Holy Spirit, who will be with us, the church, and the Word. The Holy Spirit will remind us of all that Christ taught. The observation of God's commandments is as irrelevant and essential for the church today as it was in the early church. As we prepare for this Eucharistic celebration, let us help others in their recollection. Let us check our cell phones to make sure that they are either turned off or put on silent mode. Let us listen to Mass intentions and join the choir to lift our hearts and minds to God. Thank you. Otodini Jesu tata bụ ụka nke isii n'oge mbilite n'ọnwụ Kristi, afọ nke mbụ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata, na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, ndị ICW, ndị nne, na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche maka ngọzi ya na amara ya n'ebe ndị otu ha niile dị, ezinụlọ ha dịkwa. Ndị nnekwa ICW na-ayọkwa maka ndị otu ha niile ndị arụ adịrọ, ka Chineke weta aka o ji agwọ ya n'isi ha, were mekwa ka ndị niile nwụrụ anwụ ka Chineke nabata mkpụrụ obi ha n'ala eze. Uche Enenwale na ezinụlọ ya na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche maka ngọzi ya, amara ya, nchekwaba ya na odudu ya n'isi ezinụlọ ya niile. Ezinụlọ David na Maureen Akụnwafọ na-enye Chineke ekene, na-ayọ ngọzi Chineke, amara ya na odudu ya n'isi nwa ha nwoke Chijioke Peter Akụnwafọ, onye nke Chineke tubere ugo mmụta nyaa, wee na-ayọkwa ngọzi Chineke, amara ya na nchekwaba ya.
ezinụlọ amụchie na-ayọ ka Chineke ka ọ nụ ọnụ ekpere ha na ayịyọ ha site aka o ji agwọ ọya n'isi nwa nwa ha Ezra Omole. Tony E. na Ijeọma Ezemonye na-ayọkwa ka Chineke ka o weta aka o ji agwọ ọya n'isi Joy Inyezim ka o si n'akwa ọya ya were kunie. Joe na Priscilla Abekobe na ezinụlọ ya na-ayọ maka ngọzi Chineke, amara ya na nchekwaba ya n'isi ezinụlọ ha niile. Tony E. Ezemonye na-asị Happy Mother's Day n'isi mama ya nwanne ya nwanyị John Ibezim, nwunye ya Ijeọma Ezemonye na ndị nne niile. Ọ na-asị ka Chineke ka ọ na-agọzi unu niile na-echekwabakwa unu. Teresa Senibo na-enyekwa Chineke ekene n'ụzọ pụrụ iche oge ugbu a ọ na-elote mgbe eji were mụọ ya, wee na-ayọkwa ngọzi Chineke na ududu ya n'isi ya. Maureen Okereke na ụmụ ya na-enyekwa Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi di ya bụ Chris Okereke, onye Chineke nyekwara ofu arọ, wee na-elote mgbe eji were mụọ ya, wee na-ayọkwa ngọzi ya, amara ya na ududu ya ka ọ na-edu ya na-aga. Philip na Chinyere Nwike na ezinụlọ ya na-ayọkwa ka Chineke ka o were aka o ji agwọ ya ka o weta ya n'isi Chuma Aṅụlọha. Ekene Ọnwụbụ ya na-ayọkwa ka ngọzi Chineke, amara ya na odudu ya bịa n'isi Udoka Abada, onye nke na-elota mgbe eji were mụọ ya, wee na-ayọkwa ngọzi Chineke, nchekwaba ya na odudu ya. Tony Ikebodo na-ayọkwa ndị a chọrọ ka akpọ aha ha ka Chineke were aka o ji agwọ ya n'elu ha anya, ka ha si n'akwa ọya ha were fụta. Maureen na Chris Okereke na ezinụlọ ya na-ayọ ka Chineke wetakwa aka o ji agwọ ya n'isi nwa nwa Amụchie, onye nke nọ n'akwa ọya, ka Chineke ka o si n'akwa ọya anụnwa were kunite. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Reginald na Ifeyi nwa Eze na-ayọkwa maka mkpụrụ obi Anthony Obid Okeke. Frank Ikejiọfọ na ezinụlọ ya na-ayọkwa maka mkpụrụ obi Grace Ikejiọfọ, ara ịbụa o ji wee rapụ ụwa nke anụnwa. Felix na Teresa Anugwom na-ayọkwa maka mkpụrụ obi nwa ha nwoke Felix Agụolu Anugwom. Priscilla Abekobe na-ayọkwa maka mkpụrụ obi nwanne ya nwoke nke agbagbu na Nigeria Emmanuel Ezeiruakụ, ka Chineke melie ebere nabata mkpụrụ obi ya na ndokwa. Nne na nna Ikemdi na Chinwoko na-ayọkwa maka mkpụrụ obi nwa ha nwoke Ikemdi na Chinwoko. Ka mkpụrụ obi ndị a niile anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị anyị tata
bụ ụkọchukwu Victor Ọzọ Ofuanya. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ụmụnne m na ụmụnna m na Kristi, otuto dịrị Jesu. Ndị nne m ama. Ndị nne m ama. Ndị nne m ama. Good. Thank you very much. Happy Mother's Day. Good. Tata bụ nnukwute ụbọchị na ndụ anyị n'ụwa anụwa, maka na ọ bụ nne bụ ihe bụ n'ụwa na-aga. So na tata anyị na-eme oriri maka ndị nne n'ụzọ pụrụ iche. Ọ pụtara iche. And ị ga-afụkwasị ya n'emume ndị nne n'ụzọ pụrụ iche. Ajamasị nke anyị na-achụ dịka otu o si gwara anyị bụ maka ndị a niile bụ ndị yọrọ anyị ka anyị chetara na ajamasị n'ụzọ pụrụ iche. Na maka anyị niile bụ ndị nọ ebe a na onye ọbụla nwere ihe o bu n'uche ọ chọrọ ihe Chukwu, ọ chọkwazị ka o mere na ajamasị anyị. Nke ọzọ bụkwazị bụ maka ebumnuche m nwa n'onwe m na ndị niile m kwere nkwa na nga na-echeta ha n'ekpere. Ihe ndị a ka anyị na-ele na ajamasị a. Ma tupu anyị gawa n'iru, aga m ekenegodo n'ụzọ pụrụ iche Fada Jude bụ onye mere ka m nwee ike ịnọ ebe anụwa tata, nyere m ohere anụwa wee sịkwasị na m ga-abụ onye isi nchụaja tata. So ana m ekene ya n'ụzọ pụrụ iche. Ana m akpọpụtakwazị nwanne m nwoke bụ Dikin Silvanus Sonny Ofojebe. So anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche. Ana m ayọkwazi ya, ọ ga-agwa anyị okwu Chukwu n'ụzọ pụrụ iche. So ka anyị gee ntị ọfụma, maka ọ kwadoro ọfụma n'okwu ọ ga-agwa anyị, kachasị tata bụ ụka ndị nne n'ụzọ pụrụ iche. Ya bụ iji kwadobe onwe anyị nke ọma maka nnukwu mme nke Yukarịstị anụwa, ka anyị kwupụtakwazị anyị nje anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile.
n'echiche n'okwu n'omume na site n'ịhapụ ezi omume kwesịrị na ga-eme site na mmehie site na mmehie Mama, and Sonny, ka Chineke jike niile mere anyị ebere gbaghara anyị njọ anyị duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kacha elu.
dịrị mmadụ n'ihe a na-akọ Chukwu. Udo dịrị mmadụ n'ihe a na-akọ Chukwu. Udo dịrị mmadụ n'ihe a na-akọ Chukwu. Nwanne nna, udo dịrị mmadụ n'ihe a na-akọ Chukwu. Udo mmadụ n'ihe a na-akọ Chukwu. Enu kasenu, udo dịrị mmadụ n'ihe a na-asọ Chukwu. Enu kasenu, udo dịrị mmadụ n'ihe a na-asọ Chukwu. Nyere anyị ebere. Udo dịrị mmadụ niile na-asọ Chukwu. Kristi, udo dịrị mmadụ ihe na-asọ Chukwu. Nyere m nsọ, udo dịrị mmadụ ihe na-asọ Chukwu. Udo dịrị mmadụ. Enu kasenu, udo dịrị mmadụ n'ihe a na-asọ Chukwu. Amen. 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 Ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, nye anyị obi ụtọ n'oge dị asọ mgbe anyị na-eme emume iji sọpụrụ diwena anyị onye siri n'ọnwụ bilie. Biko mee ka emume ncheta mbilite n'ọnwụ nke anyị na-eme kwa afọ mite ezigbo mkpụrụ na ndụ anyị site na diwena Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ. Filip jere otu obodo dị n'ala Samaria gwa ha okwu Chukwu maka Kristi. Igwe mmadụ ndị obodo ahụ were otu obi ṅaa ntị n'ozi Filip n'ihi na ha hụrụ ọrụ ebube dị iche iche Filip n'onwe ya mere. N'ihi na site n'ọrụ ebube ndị a, mmụọ ọjọọ siri n'ahụ ọtụtụ mmadụ ndị ha ji
pụta n'etiti na-eti mkpu n'oke elu. Emekwara ka ahụ dị ọtụtụ mmadụ ike, ma ndị akụkụ ahụ ha kpọrọnwụrụ akpọnwụ, ma ndị dara ngwaọrụ. Oke ọṅụ wee dị n'obodo Samaria. Mgbe ụmụazụ nọ na Jerusalem nụrụ na ndị Samaria anabatala okwu Chineke, ha zigara ha Pita na Jọn. Mgbe ha bịaruru, ha kpeere ndị kwere ekwe ekpere ka ha nata mmụọ nsọ, n'ihi na mmụọ nsọ adakwasịghị onye ọbụla n'ime ha. Naanị ihe e mere ha bụ mmiri Chukwu n'aha Onyenwe anyị Jesu. N'oge ahụ, Pita na Jọn wee bikwasị ha aka n'isi, ha wee nata mmụọ nsọ. Okwu nke osekpuru ụwa. Ọzọ bụ ka ụwa niile tiere Chineke mkpu ọṅụ, zaanụ ya. Ụwa niile tiere Chineke mkpu ọṅụ. Ka ụwa niile tiere Chineke mkpu ọṅụ, zaanụ ya. Ụwa niile tiere Chineke mkpu ọṅụ. Ka ụwa niile tierenụ Chineke mkpu ọṅụ. Ka ụwa niile tierenụ Chineke mkpu ọṅụ. Ụwa niile tierenụ Chineke mkpu ọṅụ. Ka ụwa niile tierenụ Chineke mkpu ọṅụ. Ụwa niile tierenụ Chineke mkpu ọṅụ. Werenụ aha ya ukwe, otito kwupụtanụ. Otito ya dị ebube, gwanụ Chineke akọnụ gị adịka omimi. Akọnụ gị adịka omimi. Ụwa niile tierenụ Chineke mkpu ọṅụ. Ụwa niile tierenụ Chineke. Ụwa niile sekpụrụ gị, bịakwa kwee ukwe otito gị. Bịanụ lee ọrụ nke Chineke, leenụ ọrụ ebube ya. Ọnụnụ mmadụ niile, ọnụnụ ụmụ mmadụ niile. Tierenụ Chineke mkpu ọṅụ. Ụwa niile tierenụ Chineke. Ọ gbanwụọla oke osimiri,
ebi. ụwa niile enu Chineke ụwa niile tinyere Chineke ndị niile na-asọpụ Chineke ngwanụ geenụ ntị ka m kwọrọ n'akụkụ ọrụ ebube nke ọrụrụ m. Ngọzi dịrị Chineke onye na-ajụghị na ntị ya rịrịọ m. Ọ jụghịkwa igosi m obiọma ya, obiọma ya. ụwa niile tinyere Chineke n'ụbọchị Ka ụwa niile tinyerenụ Chineke mkpu ọṅụ. Ka ụwa niile tinyerenụ Chineke mkpu ọṅụ. Ka ụwa niile tinyerenụ Chineke mkpu ọṅụ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ dere: sọpụrụnụ Kristi n'ime obi unu, nyekwanụ ya ọnọdụ dịka onye nwe unu, jikerekwanụ mgbe ọbụla ịza ajụjụ ọbụla mmadụ ga-ajụ unu banyere olileanya ahụ unu nwere, ma werekwanụ nwayọọ na nsọpụrụ na-azara ọnụ unu. Mekwanụ ka akọ na uche unu dị ọcha, ka ọ ga-abụ mgbe ndị mmadụ na-ekwute unu n'ihi omume ọma unu ji biri n'ime Kristi, ihere emee ha n'ihe ha na-ekwu. N'ihi na ọ ka mma ma ọ bụrụ uche Chineke ka unu hụ ahụhụ n'ihi na unu na-eme ezi ihe, karịa unu ịhụ ahụhụ n'ihi na unu na-eme ihe ọjọọ. N'ihi na Kristi nwụrụ n'ihi unu. Ọ nwụrụ naanị otu mgbe n'ihi mmehie unu. Onye ezi omume nwụrụ n'ihi ndị ajọ omume, ka o wee dugara unu Chineke. N'ihi na e mere ka ọ nwụọ n'anụ ahụ, na emekwara ka ọ dị ndụ na mmụọ. Okwu nke ose bụrụ ụwa. Hallelujah, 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 amen. Hallelujah, hallelujah, amen. Hallelujah, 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 amen. Hallelujah, hallelujah, hallelujah,
Amen. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha nsi na ozi ọma dị nsọ nke Jọn dere. Jesu gwara ụmụazụ ya, ọ bụrụ na unu hụrụ m n'anya, unu ga-edebe iwu m niile. Aga m ekpekwara Nna m, ọ ga-enyekwa unu onye nkasi obi ọzọ ka ọ nọnyere unu ruo mgbe ebighị ebi. Onye nkasi obi ahụ bụ Mmụọ Nsọ nke eziokwu, onye ụwa na-apụghị ịnabata n'ihi na ụwa adịghị ahụ ya. Ụwa amaghịkwa ya, ma unu ma ya, n'ihi na ọ nọnyere unu, birikwa n'ime unu. Agaghị m ahapụ unu dịka ndị na-enweghị nne na nna, kama aga m abịakwute unu. Ọ fọdụrụ nwa oge ntakịrị, ụwa agaghị ahụkwa m ọzọ, ma unu ga-ahụ m, ma n'ihi ndị mmadụ, n'ihi na ndị ndụ, unu onwe unu ga-adịkwa ndụ. N'ụbọchị ahụ unu ga-amata na anọ m n'ime Nna m, marakwa na unu nọ n'ime m, mụ onwe m nọkwa n'ime unu. Onye ọbụla natara iwu m na-edebe ya bụ onye hụrụ m n'anya. Onye hụrụ m n'anya ka Nna m ga-ahụ n'anya. Aga m ahụkwa onye ahụ n'anya, bịakwa gosi ya onwe m. Oziọma nke ose blowa. Please be seated. N'ọbụ onye ga-abụ mama, ya ọ bụ onye ga-abụ mama. Ụmụnne m na Kristi, ndị otu Kristi ibe m, ndị Chineke gọziri agọzi, ndị a ghọtara, ndị e tere mmanụ site na baptizim. Bidogodo anyị ma ekenegodo nnọọ Chineke bụ onye mere ụbọchị a, ya bụrụ ụbọchị pụrụ iche anyị ji echeta n'ọkwa Chineke nyere ụmụ nwanyị iso na-eme ka mmadụ na-abawanye n'ụwa. Ọ na-abụ ndọla na masị asị na ọ bụrụ ụmụ nwanyị, kedu ibe Chineke ya eme? Ọ ya bụ onye okele ọtụpụ ya, onye okele ọtụpụ ya, onye okele ọtụpụ ya. Ya bụ ịbụ nne buru ibu. Nsịcha unu biko nụ Happy Mother's Day. Kene Chineke n'ụbọchị taa. Ekenekwa m Fada Jude bụ onye mere ka ọ
possible for me ịgbalata from Northern California, San Jose Diocese, were bịa nọnyere unu taa. Enwere m nnukwu aṅụrị kenekwa ya maka ya. Taa bụrụkwa ogbe aṅụrị m ji anyị ụnọ ka unu sorokwa m na-ekene Chineke maka exactly at 12 noon 2016, 14 days exactly today, 14th May, ka Chineke rụọrụ nwa odibo m na-etoro eto ka m bụrụ a deacon of the Holy Roman Catholic Church. Ya bụ soronu m too Chineke maka nne unu bụ sorokwa nkene Chineke na o netara m anya tụtụta m n'ebe m etosiri etosi qualify am, because God takes the unqualified and qualifies them. Ya bụ ife niile agụrụ taa ebe okpukpu nọrọ n'obodo n'ịfụnanya. Chukwu fụrụ m n'anya, olindo ọ na-asọ m ụsọ. Chukwu fụrụ m n'anya, olindo ọ na-asọ m ụsọ. Chukwu fụrụ anyị n'anya, olindo ọ na-asọ anyị ụsọ. Chukwu fụrụ anyị n'anya, olindo ọ na-asọ m ụsọ. Olindo. I'm a Quelland youth. I am so glad that our Father in heaven tells of His love in the book He has given. Wonderful things in the Bible I see. This is the Father loves me. I'm so glad that Jesus loves me. Jesus loves me. Jesus loves me. I'm so glad that Jesus loves me. Jesus loves me, even me. Oto dị Jesu Kristi. Ndị m fụrụ n'anya. Unu ọma na o nwere obodo enwere okwu a na-akpọ ịfụnanya. There's some culture, and I heard it in my diaconate program. The Aborigines of Australia, they don't have the word love. So, ọ bụrụ na ịjụ ọfa kedu ife bụ love, ha ma ka ha esi kọwa ya, mana ha nwere word for love. Mana anyị nwa bụ ndị Igbo nwere word for love. Ịfụnanya. Anyị makwu ka esi kọwa ya. Ya bụ ọ bụrụ ibe anyị na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche. Na not only na anyị nwere okwu a na-akpọ ịfụnanya, o nwekwara egwu etiri maka ya. Anyị nwere ya ma okwu ahụ a na-akpọ ịfụnanya. Marakwuo ka esi egosi ya. Now, ọ bụrụ na onwe onye imitere na tribe a anyị nwere okwu a na-akpọ ịfụnanya, kedu ka ihe esi kọwa ihe bụ ịfụnanya to onye afọ? Maka ebe nwere okwu a na-akpọ ịfụnanya, ị nwere ike bido sị nọọ ive njikọ mmekọrịta, special feeling of the people doing love, otu fa si emekọrịta onwefa na-emesi onwefa omume igosi na gịnị na fa afụrụ onwefa n'anya. Ị nwere ike sịfa nọọ mmekọ di na nwunye ma ọ bụ nwa na nne na nna ma ọ bụ otu ndị ezigbo enyi ji emekọrịta iji wee gosi na obi fa dị ofu. Ụmụ ife a niile otu esi akọwa ịfụnanya, unu tara ya ịkọwa ife bụ ịfụnanya to onye amarọ na-enwere wọd ịfụnanya bụ ife anyị nwa bụ ndị otu Kristi ga-eneba anya n'ife a gwara anyị taa. Maka na ọ bụrụ na anyị nụ maka ịfụnanya, if we hear about love, it should always have foundation in God.
maka na Chineke n'onwe ya bụ ịfụnanya. God is love. Nkọwa ọbụla a na-akọwa maka ịfụnanya Chineke a nọrọ na ya o zuru ezu, maka na o nwere ụzọ pụrụ iche dụgasị ụdị na ụdị Chineke si egosi anyị ịfụnanya o nwere n'ebe anyị nọ, anyị wee ghọta ebe bụ ịfụnanya. Nke izi bụ na o kegodoro anyị n'ụzọ pụrụ iche, maka na Chineke ma onye ọbụla n'ime anyị by name. Ị bụrụ just one of them. God knows you by name. Monica, Mary, Joseph, Peter. Can you imagine in the world, God knows you by name? Have you ever thought about it? He knows you by name. Kedu nke kasị nke ịfụnanya o nwere n'ebe anyị nọ bụ na o wepụtara nwa ya, otu nwa ya were nye anyị, were chụọ aja maka ịfụnanya o nwere n'ebe anyị nọ. Maka na Jesu Kristi n'onwe ya bụ Chukwu anyị na-afụ anya. When we see Christ, we see God, because He is God. And He came for our, died and rose for our sake. Oh, ịfụnanya Chineke. Now, Chineke fụrụ anyị n'anya. Anyị na-afụ mmadụ ibe anyị n'anya. Anyị ma ife bụ ịfụnanya, mana o nwere ofu ife anyị adịghị emetacha ọfụma ma ọ bụ na achọrọ ịfụnanya otu Chineke si fụ anyị n'anya. Kedu ife ọ bụ? Ịfụnanya anyị nwere oge ụfọdụ mgbe ọtụtụ mgbe na-abụ ịfụnanya anyị na-enwegasị maka ndị enyi anyị, mana onye enyi anyị ma ọ bụ nwunye anyị ma ọ bụ nwa anyị mejọ anyị, anyị agba afọ 40, anyị asị anyị fụkwa gị n'anya mana adịchaghị m sure. Ọ ya bụ ife dị iche n'ịfụnanya nke anyị na-egosi na nke Chineke, maka ịfụnanya Chineke nwere n'ebe anyị nọ dị unconditional. Ya asị nwa anyị nwoke, ọ bụrụ na ime ife dị otu a emeela ngị nke a, ọ bụrụ na ị nwee all A's egotere ngị moto, ọ bụrụ na ime nka, ịfụnanya anyị dị conditional most of the time. Mana n'ebe Chineke nọ, anyị nagodo agba ọsọ, ọ na-achụ anyị were ịfụnanya na-eso anyị. Anyị nagodo eme njọ, ọsọ anyị ibe a chọrọ bụ ka anyị gachi ya azụ ya mgbaghara na ya agbaghara anyị, maka ịfụnanya dị gịnị? Unconditional. O nwere ebe na-akụzi nkụzi nke okwe, ofu nwoke n'ọbịa daa n'ala na-ebe si na njọ ya mere na mmekọta ha nwe ka Chineke gbagharazie. Nkwachasị omechasị akụnyekwe mana ịdị ngara. Ọ sị m si a na ịdị ngara, maka na ịdị sure ịdị suppose ị na-ekwu na Chineke ama agbaghara gị, n'oge nwa buru ụzọ ogodo kwuo mara na because of ngara gị si na njọ gị ebuka na Chineke ama agbaghara gị. Maka ịfụnanya Chineke n'ebe anyị nọdụ gịnị? Unconditional. Ya bụ ụmụnne m, ife anyị ya amụta taa n'ịfụnanya Chineke nwere ebe anyị nọ bụ ka anyị na-anwa oku anyị, ka anyị na-eṅomi ụdị ịfụnanya Chineke nwere n'ebe anyị nọ, enweghị ife agbakwunyere ya. Ya bụ ndị m fụrụ n'anya, o nwere ofu ife dịkwa anyị ada aghọta n'ịfụnanya. Anyị ka Chineke gwara anyị taa, Jesu Kristi gwara anyị, ọ bụrụ na anyị fụrụ ya n'anya, anyị eme gịnị? Anyị edebe iwu ya. Obedience.
obedience. Ịmana ana m agwa people kwa ịvụrụ ije n'igwe a, ịmana expo, nnukwu expo ka ọ ndị chetara mgbe emere expo abịa ka na-eme ya na Nigeria. Ma ebe m ji asị na ije n'igwe bụ expo maka na enwere commandments, ọ dịrọ na nzuzo. Enwere iwu Chineke ya bụ idobe ime gịnị? Jee n'igwe. Yo is expo. Edepụtara gị iwu mee nka thou shall not, thou shall not, thou shall not. Mana anyị na-abịa mechie anya anyị amaghị na expo aha anya. Obedience. A lot of people don't understand the power of obedience in love. Obedience is a key to fulfilling love. Obedience is true to relationship. Relationship to be between nwa na nne na nwa. Obedience is between di na nwunye. Obedience is between ndị enyi na ndị enyi. Ka njụ na ajụjụ. Ọ bụrụ na ị fụrụ nwunye gị n'anya ma ọ bụ nwa gị n'anya ma ọ bụ enyi gị fụ ya n'anya, ihe eme ibe ya ewutie. Ọ sị gị nne nna na-ekwu ife a na-ezele m, i were sị na anyị ma ezele ife ọ gwara m. Do you know that is obedience? You will be obedient. Because some people nature obedient bụ subservient na asa na ana na ikpukpu na ana. No. Obedience is obeying what the person that loves you or the person that you love don't want you to do. You obey that. Ọ bụrụ na o nwere omume dị agha ihe ewe mee onye afọ ịfụrụ n'anya imejọ ya, you be obedient to that person. So ife nna ya bụ otu Chineke na-agwa anyị sị anyị, if you love me you will obey my commandments. Ọ na-agwa anyị ka anyị welukwa ịfụnanya afọ ya nwere n'ebe anyị nọ, otu anyị si were ekwe n'ife ọ gwara anyị wee na-emesa ndị ọzọ omume na-ebe ihe ọ gwara anyị abụrụ njọ. Ọ bụrụkwa mmadụ si gị jee kọwaa ụlọ mmadụ isi ya eme ya obe, ma ọ bụ ọ sị gị just mee ife jọrọ njọ iji wee mee ka ya nwee aṅụrị isi ya eme ya. Ọ bụrụ ya bụ obedient, because you are already going against the super commandment of God. You've got to obey God's commandment before you obey the human commandment. But obedience is key to love. Ya bụ ụmụnne m, ka anyị ghọta na ya ebe Chineke gwara anyị love one another as I have loved you. It means that everything we say or do, we are to reflect the unconditional, universal, sacrificial love of God. Anyị ewere ya na-emesa ndị ọzọ omume. You know, one day I was teaching another marital course, and I went the line in Ephesians that says, husbands, love your wives as Christ loved the church and gave himself for her that he may sanctify her. And I read another section, wife, see that you respect your husband. And the two people started to argue. The husband argued about loving my wife. What about my wife? The wife to be fiancée was arguing. Na na many a slave. Ya ni ve men ya do respectful. Mana wani bonye obialo. Going on about almost crying. We say, I have a question for both of you. These are commitments.
njụọ nke nwanyị, do you know what your husband is supposed to do? Your husband is supposed to die for you. That's actually what he says. Because Christ died for the church. The husband is supposed to love the wife to the point that he is ready to die for the wife. The wife can he should respect her, for her, for him. Some of the husband is supposed to love you to the point of dying for you, because just as Christ loved the church and died for the church, your husband is supposed to love you in depth and ready to die for you. That's a challenge. That's a challenge. Even now, your tabu kanne bo ifunanya ndi nwoke na-eno ndị nwanyị ndị nwunye ụnụ ndị Chineke wepụtara ka ha bụrụ ndị ya na-anọnyere ụnụ. As it's not good that a man should live alone, and he needs a helper, and the helper ought to be a slave. A helper is supposed to be a partner. Ya buta ukanne ya ngwisi ba Chineke no to marry Joseph si bindova otu Joseph si wee fu Mary n'anya n'ụzọ pụrụ iche, otu aka m esi fu nwunye m n'anya. Otu Jesu Kristi si fu ka ya n'ụzọ pụrụ iche wee nwụọ maka ya ka m esi fu nwunye m n'anya. Ndị nna onye ekwe omume, ana m ajụ onye ekwe omume, unu onye eme nkwuye ka m bịazie n'ebe nne na ọ na-abụ ndị agwa ndị nne okwu n'Ọgọst meeting, ana m agwa avasiva unu chetara ihe melo na temple mgbe Jesu Kristi dị 12 years old, mgbe a chọrọ ya for 3 days. Mary wee fụzie Mary na Joseph ebe ọ na ebe afọ na-echi ntị na-akụzi ndị ma akwụkwọ 12 year old. Unu chetara ime mere ebe afọ, unu nụrụ onu Joseph, unu ma onye mere ibe ya ga shiri welele Mary were bịa ka nne were obi nne si ya na nwa kisi ka isi eme anyị otu a, anyị na nna gị na-achọ gị for 3 days. Ọ ibe ndị nne kwesịrị ị na-eme n'ezinụlọ. Ọkụ mee ka ọ na-enwu ibi nyụọ ya, maka na ama na ọ bụrụ na Joseph bụ onye Juu, asị anyị na ndị Juu bụ ndị Igbo, asị na o mere omume ndị Igbo, aka ntị ka ọ ya ama ya. Asị Mary ji nwayọọ sị na I will take care of this one. Ya na Jesu nwee dialogue, ọ bụghị ya na Joseph. Ndị nne ama na ụbọchị adịrọ too much, ana m ayọ unu otu dịrị Chineke na ọkwa obugolo unu na ya, wee na-ayọ unu biko nu jidekwenu ka unu ji bụrụkwa na ndị na-enye udo, na-eweta ịfụnanya, na-eweta agamniru, na-eweta kama ọ ya ese okwu nne amaka. Ọ bụrụ na nkwuwa okwu maka nne taa anya ya ha gbasa, maka na kama ọ ya ese okwu, ọ bụrụ na nne ezuro na-ebunye ụmụaka. Ndị nna fụnụ ndị nne n'anya, fụnụ ndị nne na gịnị, wepụta na obi unu wee na ike igosi ndị nne ọkwava nọ n'ụwa. Mana ibe dị ibe a niile o nwere nke anyị ji ike aka anyị eme, ya bụ
ọnya ka Chineke ji wee kwuo na ya ma hapụ anyị enwe nne enwe nna ya ya ezite mmụọ nsọ. So ana m ayọ ndị nna ka mmụọ nsọ nọnyere unu nwee ike ị na-akụziri unu na-agbaziri unu nye unu ike unu ya eji wee rụọ unu fụ ndị nwunye unu n'anya dịka Joseph si efu Mary n'anya. Ndị nne unu ayọkwa Virgin Maria bụ mother of sorrow, because some people amara na Mary is also mother of sorrow, na ebini mmiri niile na-atụ unu n'ebe ọmụmụ dị ka Virgin Maria nye unu mmụọ nsọ, nyere unu aka, yọtara unu ayịyọ ka unu wee na-eme omume dịka nyanwa bụ onwe ya bụ Virgin Maria. And ana m agwa unu onye ọbụla bụ ndị nne n'ebe a, o nwere afa unu wele. Ụfọdụ were Monica, ụfọdụ mere Agnes, ụfọdụ mere Living Mary. Homework m na-enye unu today, go and read about why your namesake became a saint. Look at St. Monica. Go and read about St. Monica. She was an abused woman, and yet she was able to make her son St. Augustine. Look at Mary. In spite of every tribulation she got through, as a mother of Jesus, a mother of God, she didn't waver, and she delivered. Ya bụ ana m ayọ na-ekpere ekpere na-ayọ Chineke n'isi ndị nne taa ka Chineke nọnyere unu ka ọkwa anyị nyere unu ka unu nwekwa ike imepụta ya n'omume ife ndị a ka anyị na-ayọ site na Kraịst onye nwe anyị. Ọ bụ onye ga-abụ mama, obodo onye ga-abụ mama. Ekwe n'otu Chineke. Do you believe? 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 And the Holy Spirit. Do you believe? Oh yes, I believe. Do you believe? Do you believe? And the Holy Spirit. Do you believe? Yes, I believe. Do you believe? Do you believe? Oh yes, I believe. Do you believe? Do you believe? Yes, I believe. Do you believe? Do you believe? Oh yes, I believe. Do you believe? Oh yes, I believe. Do you believe? Do you believe? And the Holy. Do you believe? Yes, I believe. Do you believe? Oh yes, I believe. Do you believe? Do you believe? Do you believe? Yes, I believe. Do you believe? Do you believe? Yes, I believe. Do you believe? Yes, I believe. Do you believe? Yes, I believe. Do you believe? Do you believe? Do you believe? Oh yes, I believe. Do you believe? Father and the Son. Do you believe? And the Holy. Do you believe? Yes, I believe. Do you believe? Oh yes, I believe. Do you believe? Father and the Son. Do you
holy. and the holy. Do you believe? Yes, I Do you believe? Do you believe? Yes, I believe. Do you believe? Yes, I Do you believe. believe? Do you believe? Yes, I believe. Do you believe? Yes, I believe. Do you believe? Oh yes, I believe. Do you believe? Father and the Do you believe? and the Holy. Do you believe? Yes, I Do believe. you believe? Oh, yes, I Do believe. you believe? The Father and the Do you Son believe? and the Holy. Do you believe? Yes, I Do believe. you believe? Do you believe? Do you believe? Do you believe? Yes, I believe. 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 Do you believe? And the Son and the Holy. Do you believe? Yes, I Do believe. you believe? Yes, I Do believe. you believe? And the Son and the Holy. Do you believe? Yes, I Do believe. you believe? Do you believe? Yes, I Do you believe? Do you believe? Yes, I Do you believe. believe? Do you believe? Yes, I Do you believe. believe? We Do proclaim. you believe? Yes, I believe. Oh yes, I Do believe. you believe? Do you believe? Do you believe? Yes, I Do believe. you believe? Yes, I Do believe. you believe? Do you believe? And the Holy Do you believe? Yes, I Do believe. you believe? Do you believe? Yes, I Do you believe. believe? Never to come. Do you believe? Do you believe? Amen, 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 amen. ụmụnne m na Kristi, anyị gbakọnọrọ ọnụ ebe a ka ndị ụmụ Chineke. Anyị nwere mkpa dị iche iche, ọkachado taa a na-eme omume ndị nne. Anyị nwere ebumnuche maka ndị nne anyị. Ndị nne nwekọ ebumnuche n'onwe ha. Ka anyị gbakọnọ n'ọnụ wee yọọ Chineke bụrụ ebumnuche a niile wee buga ya, maka na ọ sọ anyị chọọ na anyị achọta kwa aka na anyị emeghela anyị ụzọ. Ihe ga-eme n'ite nna m ebe ọ bụ n'uchi na-aza ekpere. Ihe agaghị eme n'ite nna m etu o soro ya dịrị m. Eme ite nna m ebe ọ bụ n'uchi na-aza ekpere. Ihe agaghị eme n'ite nna m etu o soro ya. Ihe agaghị eme n'ite nna m ebe ọ bụ n'uchi na-aza ekpere. Ihe agaghị eme n'ite nna m etu o soro ya dịrị m. Maka nzukọ nke Kristi, maka ndị niile mere mmiri Chukwu n'afọ a, maka ndị niile mere mmiri Chukwu n'ụwa niile, ka otito nke Kristi kulitere n'ọnwụ na-agba anyị ume ma bụrụ isi aṅụrị anyị oge niile. Anyị arịọ gị dịwo. Ihe agaghị eme n'ite nna m ebe ọ bụ n'uchi na-aza ekpere. Ihe agaghị eme n'ite nna m etu o soro ya dịrị m. Ebe ọ bụ n'uchi na-aza ekpere. Ihe agaghị eme n'ite nna m etu o soro ya dịrị m. Maka ndị mmadụ niile n'obodo niile dị n'ụwa, maka ndị ndu na ndị obodo nke mba niile, ndị dị ike karịa ndị ọzọ,
ka ha na-agba mbọ ịkwalite udo na ikpe ziri ezi n'ụzọ ga-akwalite ndị ọzọ oge niile. Ihe agaghị eme m ịtụ nna m, ihe agaghị eme m ịtụ nna m, ihe agaghị eme m ịtụ nna m, etu o soro ya dịrị m. Eme m ịtụ nna m, ebe ọ bụ na chi na-aza ekpere, ihe agaghị eme m ịtụ nna m, etu o soro ya dịrị m. Maka ndị nne niile, ụmụ nwanyị ndị na-enweghị ike ịmụta ụmụ nke afọ ha, ndị niile ụmụ nke ha mụtara nwụrụ anwụ, ka ha nata amara n'aka Chineke irite ngọzi ya n'ịbụ obe nke ha. Chimo etu soro gị dịrị m. Ihe ọ bụ na chi na-aza ekpere, ihe agaghị eme m ịtụ nna m, etu o soro ya dịrị m. Maka ndị na-eto eto, ọkacha ndị nọ na mkpa nke ahụ na nke mmụọ, ka ha nweta ezi nkwado site n'aka ndị hụrụ ha n'anya, ka ha nabata ọkpụkpọ Chineke na-akpọ ha ibi ndụ zuru oke na ezi ọṅụ n'ime Kristi ụbọchị ndụ ha niile. Chimo etu soro gị dịrị m. Chọwa m etu soro gị dịrị m, etu soro gị dịrị m. Ihe agaghị eme m ịtọ gị, ihe agaghị eme m ịtọ nna m, ebe ọ bụ na chi na-aza ekpere, ihe agaghị eme m ịtọ nna m, etu o soro ya dịrị m. Maka anyị niile na-agbakọ n'ebe nchụaja nke a oge niile, ka anyị na-egosi ịhụnanya Chineke site n'okwu ya na omume anyị oge niile. Ihe agaghị eme m ịtụ nna m, ihe agaghị eme m ịtụ nna m, ihe agaghị eme m ịtụ nna m, etu o soro ya dịrị m. Ebe ọ bụ na chi na-aza ekpere, ihe agaghị eme m ịtụ nna m, etu o soro ya dịrị m. Maka ụmụnne anyị ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na aja Maasị dị asọ n'ụbọchị taa, maka mkpụrụ obi ndị nọ na pọgatọrị, ọkacha ndị na-enweghị ndị na-echeta ha n'ekpere, ka Chineke gosi ha ebere ya. Ihe agaghị eme m ịtụ nna m, ihe agaghị eme m ịtụ nna m, ihe agaghị eme m ịtụ nna m, etu o soro ya dịrị m. Ebe ọ bụ na chi na-aza ekpere, ihe agaghị eme m ịtụ nna m, etu o soro ya dịrị m. Ihe agaghị eme m ịtụ nna m, ebe ọ bụ na chi na-aza ekpere, ihe agaghị eme m ịtụ nna m, etu o soro ya dịrị m. Chineke dị afọ ọma dị ebele dị ịfụnanya na-enwere ube. Nna biko, ịgbara ndị apọstụl gị na gaa ma hapụkwa enwe nne enwe nna. Anyị abụrụgokwenụ ndị na-eso ụzọ gị na-agba ọkpụọ. Nna, anyị na-ene gị anya n'ime arapụ anyị enwe nne enwe nna. Nna biko, lekwa ebili mmiri ka ọ na-atụ anyị gwongworo. Anyị na-ayọ gị biko, gị nwa menyụrụ ebili mmiri were ọsọ bịa. Were ibe niile anyị na-ayọ gị biko, ibe niile anyị na-ayọ gị na-abụrọ njọ, imezuolu ya anyị isi ikwe na nkwa. Ya bụ, anyị kpọrọ ekpere anyị a niile nye nne anyị dị asọ bụ n'aka ndị otu Kristi n'ikpe Ekene Maria. Amen. Jesi na-akpọ Jesi makwa nne ya. A na-akpọ Jesu na-akpọ Jesu na-akpọ Jesi makwa nne ya. Ewo,
akpọ Jese manienu akpọzie mmeri takwụmọnụọ ajụjụ nna Jọn de bịara ụka Jese ọ dara n'elu ajụjụ nna Jọn de bịara ụka lee Jese ọ dara ajụjụ niile nna Jọn de bịara ụka mụ Jese ọ dara n'elu ajụjụ niile nna Jọn de bụ nna asị ma ajụjụ niile nna Jọn de bụ nne o Jese ọ dara n'elu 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 ajụjụ nna Jọn de bịara ụka ajụjụ niile nna Jọn de bịara ụka ajụjụ niile nna Jọn de bụ nna m ajụjụ niile nna Jọn de bụ nne kama ajụjụ ọbụla nna Jọn de bụ ya uto Jese dara n'elu bịa lee ihe ọma Chineke nna mere m eze Jizọs mma dịrị gị o soro m lelee ihe ọma Chineke nna mere m nne m eze Jizọs aga m ekele gị o anyị na-ekele gị onye na-eme mma Chukwu ọma anyị na-ekele gị o Chineke nna mere m eze Jizọs ngozi dịrị gị soro m lelee ihe ọma chi na-eme ma na-eme o ọ bụ ma anyị n'ojo ụda Chukwu ọma anyị na-aja gị mma bịa na lelee ihe ọma Chineke nna mere m eze Jizọs mma dịrị gị mma dịrị gị ihe ọma Chineke nna mere onye na-eme mma papa ana m ekele gị mma dịrị gị ihe ọma Chineke nna mere m eze Jizọs ekele dịrị gị ana m ekele ihe ọma chi na-eme ma na-eme o papa ukwu ụmụ gị na-aja gị mma dale ihe ọma chi na-eme ma na-eme eze Jizọs ana m ekele gị o anyị na-ekele gị ya ihe ọma Chineke nna mere m eze Jizọs papa ọsị m mma dịrị gị ya Chineke nna mere m eze papa anyị na-ekele gị ya ihe ọma chi na-eme ma o mere m asị m mma dịrị gị ya papa mama dịrị gị o bịa lelee ihe ọma aka na-eme ma na-eme onye nyere anyị ndụ ọsị nwa dịrị nne ya bịa na olele ihe ọma Chineke na-eme o aka na gwa ọrịa o mama dịrị gị anyị na-ekele gị ihe ọma Chineke nna mere onye na-eme mma papa mama dịrị gị mama dịrị gị ihe ọma Chineke nna mere m papa mama dịrị gị Chineke nna ndewo ndewo onye kere ụwa ndewo imela Chineke nna ndewo ndewo Chineke nna ndewo imela adị m ekpochi ụda nara ekele nara otito anyị onye na-enye ndụ nara ekele m imela Chineke nna ndewo ndewo onye kere ụwa ndewo imela anyị na-ebuli gị nara otito nara ekele anyị ihe mere dị mma nara ekele imela Chineke nna ndewo ndewo onye kere ụwa ndewo imela imere dị mma nara ekele nara mbulelo onye na-enye ndụ nara ekele imela Chineke nna ndewo ndewo onye kere ụwa ndewo imela Chineke ndewo Chineke imela Chineke ndewo Chineke imela onye na-eme mma ndewo Chineke imela onye na-enye ndụ ndewo Chineke imela ikuku ama n'ọnya ndewo Chineke imela onye na-eme mma ndewo Chineke imela Chineke ndewo
imela. Chineke ndewo. Chineke imela. Onye na-eme mma ndewo. akụnwa afọ Onye na-enye ndụ akaba na ndewo. enewali Nwoke mmanụ ọnya ndewo. azụ Onye na-enye ndụ ndewo. Chineke ndewo. Chineke imela. Chineke ndewo. Chineke imela. O kwesịrị Chineke o kwesịrị. O kwesịrị ka nye ya ekele ọma. O kwesịrị Chineke o kwesịrị. Kwesịrị ya. O kwesịrị ka nye ya ekele ọma. Ịma na o mere onye ogbugbo okwu onye ngwọrọ gị jee. O mere onye agatụ ime ka nye ya ekele ọma. O kwesịrị Chineke o kwesịrị. O kwesịrị ka nye ya ekele ọma. Nwanne m nyenụ ya. Ekele ọma. Nyenụ ya. Ekele ọma. Enye m nyenụ ya. Ekele ọma. Nyenụ ya. Ekele ọma. Onye mere mma. Ekele ọma. Nyenụ ya. O mere mma ya. Ekele ọma. Nyenụ ya. Ekele ọma. Obi ka onye ya ekele ọma nyenụ ya. Ekele ọma. Obi ka onye ya ekele ọma nyenụ ya. Ekele ọma. Onye m nyenụ ya. Nyenụ ya. Nyenụ ya. Ekele ọma. Enye m nyenụ ya. Nyenụ ya. Nyenụ ya. Onye na-eme mma nyenụ ya ekele. Onye na-enye udo nyenụ ya ekele. Obi ka onye ya ekele ọma nyenụ ya. Obi ka onye ya ekele ọma nyenụ ya. Ekele ọma. O kwesịrị, o kwesịrị, o kwesịrị ka nye ya ekele ọma. O kwesịrị nwanne kwesịrị. Kwesịrị ka nye ya ekele ọma. O kwesịrị, o kwesịrị, o kwesịrị ka nye ya ekele ọma. Kwesịrị Chineke o O kwesịrị. kwesịrị ya. Kwesịrị ka nye ya ekele ọma. Enye m nyenụ ya. Ekele ọma. Onye m nyenụ ya. Ekele ọma. Enye m nyenụ ya. Ekele ọma. Onye m nyenụ ya. Ekele ọma. Onye na-eme mma. Ekele ọma. Onye m nyenụ ya. O mere mma ya. Ekele ọma. Onye m nyenụ ya. Okwu n'iwu na-enuwa. Ekele ọma. Onye m nyenụ ya. Ekele ọma. Obi ka onye ya ekele ọma nyenụ ya. Ekele ọma. Obi ka onye ya ekele ọma nyenụ ya. Ekele ọma. Anyị ga-akụwara Jizọs aka. Anyị ga-akụwara Jizọs aka. Anyị ga-akụwara Jizọs aka. N'ihi na ọrụ ya dị mma. N'ihi na ọrụ ya dị mma. Kụwa aka. Kụwa aka. Jizọs Kụwa aka. Kụwara Jizọs aka. N'ihi na ọrụ ya dị mma. N'ihi na ọrụ ya dị mma. Anyị ga-agbawara nụ Jizọs egwu. Anyị ga-agbawara Jizọs egwu. Anyị ga-agbawara Jizọs egwu. N'ihi na ọrụ ya dị mma. N'ihi na ọrụ ya dị mma. Gbawa egwu. Anyị ga-agbawara Jizọs egwu. Anyị ga-agbawara Jizọs egwu. Anyị ga-agbawara Jizọs egwu. N'ihi na ọrụ ya dị mma. N'ihi na ọrụ ya dị mma. Tụwara ya mma mma. Tụwara ya mma mma. Eze Jizọs tụwara ya mma mma. Si ya n'omela. Si ya n'omela. Anomela. Si ya n'omela o. Anomela. Eze Jizọs tụwara ya mma mma. Si ya n'omela. Tụwara ya mma mma e. Tụwara ya mma mma e. Tụwara ya mama. Eze Jizọs tụwara ya mma mma. Si anomela. Si ya n'omela. Si anomela. Omena omena. Si anomela. Eze Jizọs tụwara. Tụwara ya mama. Tụwara ya mma mma. Tụwara ya mama. Tụwara ya mma mma. Tụwara ya mama. Eze Jizọs tụwara ya mma mma. Si ya n'omela. Si ya n'omela. Si anomela. Omena
n'omena eze Jizọs tụwara ya mama si ya n'omena onye ọma onye ọma onye ọma onye ọma eze Jizọs onye ọma onye ọma onye ọma onye ọma onye ọma eze Jizọs Chineke bụ onye ọma onye ọma onye ọma bụ papa ụwa bụ onye ọma onye ọma onye ọma onye na-eme mma bụ onye ọma onye ọma onye ọma akụkọ ọma n'ọnya bụ onye ọma onye ọma onye ọma nwanne otu onye bụ onye ọma onye ọma onye ọma bụ nwanne menna bụ onye ọma onye ọma bụ onye ọma onye ọma onye ọma onye ọma eze Jizọs onye ọma onye ọma onye ọma onye ọma onye ọma bụ eze Jizọs onye ọma Chineke bụ onye ọma onye ọma onye ọma bụ Chineke bụ onye ọma bụ onye ọma bụ agụ na-ete mbanye onye ọma bụ onye ọma bụ nwanne otu onye bụ onye ọma bụ onye ọma ọsọ nwa dịrị nne bụ onye ọma bụ onye ọma onye na-ebuli elu bụ onye ọma bụ onye ọma bụ onye ọma onye ọma onye ọma onye ọma eze Jizọs onye ọma onye ọma onye ọma onye ọma bụ onye ọma bụ onye ọma o nwere ihe o mere m ji enye ya ekele o nwere ihe o mere m ji enye ya ekele o nwere ihe o mere m ji ebuli aha ya elu o nwere ihe o mere m ji enye ya ekele nye ya ekele nye ya ekele ewe onye ọbịa onye ọbịa ma o nwere ihe o mere m ji enye ya ekele kelenụ ya ekele kele ya onye ọbịa ma o nwere ihe o mere m ji enye ya ekele nye ya ekele nye ya ekele kele ya onye ọbịa ma o nwere ihe o mere m ji enye ya ekele o nwere ihe o mere m ji enye ya ekele o nwere ihe o mere m ji enye ya ekele o nwere ihe o mere m ji ebuli aha ya elu o nwere ihe o mere m ji enye ya ekele nye ya ekele nye ya ekele ewe onye ọbịa ma o nwere ihe o mere m ji enye ya ekele kelenụ ya nye ya ekele ewe onye ọbịa ma o nwere ihe o mere m ji enye ya ekele onye o mere mma bịanụ ka nye ya ekele o nwere ihe o mere m ji enye ya ekele onye nyere ndụ bịanụ ka ebuli aha ya elu o nwere ihe o mere m ji enye ya ekele nye ya ekele nye ya ekele ekele onye ọbịa ma o nwere ihe o mere m ji enye ya ekele kelenụ ya nye ya ekele onye ọbịa amaghị o nwere ihe o mere m ji enye ya ekele o nwere ihe o mere m ji enye ya ekele o nwere ihe o mere m ji enye ya ekele o nwere ihe o mere m ji enye ya ekele o nwere ihe o mere m ji enye ya ekele nye ya ekele nye ya ekele onye ọbịa ma onye ọbịa ma o nwere ihe o mere m ji enye ya ekele kelenụ ya nye ya ekele onye ọbịa ma o mere ihe o mere m ji enye ya ekele o meworo m ya o meworo m ya ihe mmadụ apụghị emere m ihe mmadụ apụghị emere m ogologo ndụ nke dị m apụghị inyenụ m ịmana ụfọdụ ahụ ikwu m apụghị inye m ụfọdụ ofesi ibe m apụghị ịnwụrụ m onye woro ya nwanne m amara ya arụbara ebe anyị nọ amara ya rụbara ebe anyị nọ amara Chukwu bara ụba n'ebe anyị nọ amara Chukwu bara ụba n'ebe anyị nọ nwanne m amara ya ụba n'ebe anyị nọ amara ya bara ụba n'ebe anyị nọ amara Chukwu bara ụba n'ebe anyị nọ amara Chukwu bara ụba n'ebe anyị nọ nwanne m amara ya amara n'ebe anyị nọ amara Chukwu bara ụba n'ebe anyị nọ amara Chukwu bara ụba n'ebe anyị nọ ome woro m ya
emere m ọnwụ mmadụ apụghị nwụrụ m ụtarị ọkaikwu m apụghị ịnara m mana ọnwụ n'obe nke enyi m apụghị emere m mana mkwute okwu ka ikpe m apụghị ịkpụrụ m nwanne m amara ya nne m ezigbo nne m ọma nne m ezigbo nne m ma nne m ezigbo nne m ọma Chukwu biko dodo gozie nne m onye ya ọganiru Chukwu biko gozie oche dike mama nna gozie nne m oche dike nne ọ bụ onye na-akpọ mama ọ bụ onye na-akpọ mama nne m ihe dị mma ka m ga-emere gị Nneọma ọ ga-adịrị mma Nneọma mama m ihe dị mma ka m ga-enye gị Nneọma dịrị gị mma Nneọma ọ bụ onye na-aza mama ọ bụ onye na-aza nne m Ezinne ihe dị mma ka m ga-emere gị aga m ewere uwe dị mma nye gị dọkịta onye mụrụ ya onye nkụzi onye mụrụ ya onye lọya onye mụrụ ya ndị fada onye mụrụ ha nne m ihe dị mma ka m ga-emere gị aga m ewere uwe dị mma nye mama m Nneọma ọ ga-adịrị mma Nneọma mama m ebe dị mma ka m ga-azụrụ gị ga-adịrị mma Nneọma aga m ewere uwe dị mma nye nne m Nneọma ọ ga-adịrị mma Nneọma ọ bụ onye na-aza mama ọ bụ onye na-aza nne m onye lọya onye mụrụ ya onye nkụzi onye mụrụ ya ebe uwe dị mma ka m ga-azụrụ gị Nneọma ọ ga-adịrị mma Nneọma mama m uwe dị mma ka m ga-azụrụ gị Nneọma ọ ga-adịrị mma Nneọma aga m ewere ihe dị mma nye ya Nneọma ọ ga-adị mama m ihe dị mma ka m ga-enye gị onye ọma aga m ewere uwe dị mma nye ya Nneọma onye ọ ga-adịrị mma Nneọma mama m efe dị mma ka m ga-azụrụ gị Nneọma onye ọ ga-adịrị mma Nneọma ewere uwe dị mma nye ya Nneọma onye ọ ga-adịrị mma Nneọma mama oyoyo mama nne m oyoyo mother to fame you did many things for me I will honor you mama oyoyo mama oyoyo mama oyoyo mother so fame you did many things for me I will honor you mama oyoyo for 9 good months you carry me in your womb for 9 straight months you had me in your thought even when I came you had me in your cradle you nurtured me mama oyoyo mama oyoyo mama oyoyo mother so big you did many things for me I will honor you mama oyoyo mama no mama oyoyo mother so big you did many things for me I will honor you mama oyoyo
na-egwuri egwu onye ọma onye ọma onye ọ ga-adịrị mma onye ọma onye ji na nne ya akpali odibo onye ọma onye ọma onye ọ ga-adịrị mma onye ọma onye ji na nne ya akparị amụ onye ọma onye ọma onye ọ ga-adịrị mma onye ọma nne m eji na nne ga-egwuli na egwu onye ọma onye ọma onye ọ ga-adịrị mma onye ọma. When I was little, you went to market. I hurried to mama, oh, mama, you bought me udalamo, udalamita, udalamo, ezine udalamita, udalamo, mama, oh yo yo, mama, oh yo yo, mama, oh yo yo. Mother, so big, you did many things for me. I will honor you, mama. Oh yo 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 name, mama. Oh yo yo name, mama. Oh yo yo. Mother, so big, you did many things for me. I will honor you, mama. Oh yo yo, mama. Oh yo yo, mama. Oh yo yo. Mother, so pray you did many things for me. I will honor you, mama. Oh yo yo, oh yo yo, mama mo nemo. Oh yo yo mo. Mother, so pray you did many things for me. I will honor you, mama. Oh yo yo name, mama. Oh yo yo nemo, mama. Oh yo yo. Mother, so pray you did many things for me. I will honor you, mama. Oh yo yo. Hello, ode ma danger. Ekwere go mother mama ni me Chineke ga ko pam. That is so funny. Thanksgiving and love. There is joy in my heart. It is flowing like a river. Praise the Lord. It's Thanksgiving and love. Rịọwanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chukwu nna jike ihe nara anụ.
ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ị kpọrọ anyị ka anyị bụrụ ndị na-eso gị. Ị sachapụrụ anyị mmehie anyị niile. Biko nara arịrịọ na onyinye anyị na-ehunyere gị. Mee ka anyị kwesị ịnata ihe ọgbụgba ndụ nke nnukwu ịhụnanya gị site na Kristi dịwa n'anyị. Onye nwe anyị nọnyere unu. Nọnyekwara gị. Welite n'obi elu. Ka anyị ya nọdịwa na Chukwu anyị ekene. O kwesịrị ezi ya bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge na ebe niile. O sebụrụ ụwa, ọ kacha mkpa n'oge dị ugbu a mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe eji achụ àjà. Ya bụzi ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya merie ọnwụ nke anyị, bịa si na mbilite n'ọnwụ ya ya achị anyị ndụ. N'ihi nke a anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebere oge niile na ukwe na ekwe. Nna ịdị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido ihe ndị a site n'ịkwụsa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu eduru ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otuto, bịawa anya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Otu ahụ ka o siri mee mgbe ha richara nri ya si, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto bunye ya ụmụazụ ya sị,
naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebue ga-acha nke a dị n'iko nke nzọpụta. Anyị na-ekele n'ihe ikwe ka dị mma ikwu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-ata ahụ na ọbara Kristi bụrụ otu so njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ oge a zụrụ ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie Pope anyị bụ Pope Francis na Bishọp anyị bụ Ozea na ndị bishọp na ndị ofe ụta gị niile, ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha ndị ọzọ na-ewula ahụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi na nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na oweketa ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Kristi onye anyị. Ihe niile ekere eke na ha eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa atọ ụwa niile. Ụmụnna m, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziere anyị, were kpọkuo Chukwu nna. Zọpụta anyị, anyị na-arịọ gị o Sevru ụwa na-ajọ ihe niile, were ebere ya ụdọ n'oge nke anyị site n'ihe aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile,
arụgbara ihe nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anyị na njọ anyị, kama lekwasị anyị n'okwe nke nzukọ gị. Ihe ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụrụ ụwa duru mgbe niile. Nyerịta n'ọnwụ nọ ekele nke udo. Neenụ Jesu Kristi, neenụ ọya ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị were isiọma bụ ndị akpọghori nkewa atụrụ Chineke. Ka ahụ na ọbara akụ chekwaba anyị n'ọnya ndị ebe. Etu a ka anyị ga-esi wee nata oriri. Anyị enwe 5 stations. Ebua n'iru ebe a, ebua n'etiti, na exit door a ga-enwe ofu ebe anwa. So ndị nọ n'elu gbadata ebe anwa na ndị nọ n'azụ ma ndị nọ n'ilo. Etu a ka ọ ga-esi wee do. Exit door, middle 2, in front here too. The choir, young adult, go now.
Arrow Christi. The body of Christ. Arrow Christi. The body of Christ. The body of Christ. Lord bless you, the Father, the Son, and the Holy Spirit. Arrow Christi. Arrow Christi. The body of Christ. Arrow Christi. Arrow Christi. Yes, oh, Virgin Maria na anifodine, nere utena ujuru anya, mana noti lubua, nane me kahasina uwe butegi, And Almighty God bless you, the Father, the Son, and the body of Christ. May the Almighty God bless you, the Father, the Son, and the Almighty God bless you, the Father, May the Almighty God bless you, the Father, the Son, and the Holy Spirit. Arrow Christi. Arrow Christi. May the Almighty God bless you, the Father, the Almighty God bless you, the Father, the Son, and the Holy Spirit. Arrow Christi. Arrow Christi. And Almighty God bless you, the Father, the Son, and the Holy Spirit. And Almighty God bless you, the Father, the Son, and the Holy Spirit. Arrow Christi. Arrow Christi. The body of Christ. The body of Christ. The body of Christ. The body of Christ. Arrow Christi. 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 The body of Christ. May the Lord bless you, the Father, the Son, and the Holy Spirit. May the Lord bless you, the Father, the Son, and the Holy Spirit. Arrow Christi. Arrow Christi. Arrow Christi. May the Lord bless you, the Father, the Son, and the Holy Spirit. Arrow Christi. May the Lord bless you, the Father, the Son, and the Holy Spirit. The body of Christ. The body of Christ. May the Lord bless you, the Father, the Son, and the Holy Spirit. The body of Christ. The body of Christ. Arrow Christi. Arrow Christi. Arrow Christi. The body of Christ. The body of Christ. Arrow Christi. Arrow Christi. The body of Christ. May the Lord bless you, the Father, the Son, and the Holy Spirit.
Arrow Christian. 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 The body of Christ. The body of Christ. May the Lord bless you, the Father, the Son, and the Holy Spirit. Arrow Christian. May the Lord bless you, the Father, the Son, and the Holy Spirit. Arrow Christian. Arrow Christian. Arrow Christian. Arrow Christian. The body of Christ. Arrow Christian. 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 The body of Christ. Arrow Christian. The body of Christ. The body of Christ. Arrow Christian. Amen. The Lord bless you, the Father, the Son, and the Holy Spirit. Does he receive communion? Does he receive communion? Come. May the Lord bless you, the Father, the Son, and the Holy Spirit. Body of Christ. Body of Christ. The body of Christ. Body of Christ. Body of Christ. Body of Christ. May the Lord bless you, the Father, the Son, and the Holy Spirit. May the Lord bless you, the Father, the Son, and the Holy Spirit. Hello, Christian. The body of Christ. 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 Arrow Christian. Arrow Christian. The body of Christ. Arrow Christian. Arrow Christian. The body of Christ. The body of Christ. Arrow Christian. The body of Christ. May the Almighty God bless you, the Father, and the Son, and the Holy Spirit. The body of Christ. Arrow Christian. Arrow Christian.
ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, nna dị ebi ebi, ịkwadola anyị maka nnukwu ebi ebi n'ime ihe mbilite n'ọnwụ Kristi. Biko mụba n'ime anyị mkpụrụ ọgbụgba ndụ nke mbilite n'ọnwụ Kristi. Mụnyekwa n'ime obi anyị ike sitere na nri nke nzọpụta anyị site na Kristi nwe anyị. Kịta ndị nne ga-agbagote ka ha si eme iweta flawa nne anyị dị asọ. Ndị kwaya unu nye n'ihe unu ma ọ bụ unu maka unu si eme. Maria, jupụtara na gracia, ozebụlụ ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ụmụ nwanyị niile, ọ dị asị ngọzi bụ nwa afọ Jesu. Mama Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị arịrịọ ruo ebighị ebi. Mama Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị arịrịọ ruo ebighị ebi. Mama Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị arịrịọ ruo ebighị ebi. Ekele Maria, jupụtara na gracia, ozebụlụ ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ụmụ nwanyị niile, ọ dị azị ngọzi bụ nwa afọ Jesu. Mama Maria dị asọ, nne nke Chukwu, yọbara Sister Faith ịrịọ ruo ebighị ebi. Mama nne mụrụ Jesu, ụmụ Mary kwenu kwetu nna anyị dị asọ. Kpakpando ụtụtụ, nne nke Chukwu, yọbara anyị arị. Kpakpando ụtụtụ, Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị ruo ebi. Onye anyị je ma ọnụ, Maria dị asọ, nne nke Chukwu,
rọbara anyị arịrịọ ree ọnụ ụzọ nke igwe Maria dị ya nsọ nne nke Chukwu rọbara anyị arịrịọ rebighị ebi. Oh, Hail Mary, you are full of grace. The Lord is with you. Blessed art thou among every woman, and blessed is he that fruit of thy womb, Jesus Christ. Holy, Holy Mary, Mother of Christ, pray for us today, now and forever. Mary, Maria dear son, nne nke Chukwu rọbara anyị arịrịọ ree. Amen. Pray Maria, Ave Maria, Ave Ave Maria, Ave Maria, Ave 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 Maria, Ave Ave. Anyị na-ekele gị Virgin Maria, nne nke Chukwu, nwanyị bụ sọ mma. Oge niile ka anyị na-agbapụta gị, ọ na-eleta anya na mkpa nke ọmụ gị. Oh, nene tanya, oh, nene tanya, oh, nene, oh, nene tanya, oh, nene tanya, oh, nene tanya, nampa, nemo Jesu, oh, nene tanya, oh, nene tanya, oh, nyokum. Babando toto, oh, nene tanya, oh, nene tanya, oh, nene tanya, nampako, arikendaya, oh, nene tanya, oh, nene tanya, oh, nene tanya, nampako, babando toto, oh, nene tanya, oh, nene tanya, oh, nene nampako. Anyị na-ekele gị Virgin Maria, nne nke Chukwu, nwanyị bụ sọ mma. Oge niile ka gị na-abịakwute gị, ọ na-eleta anya na mkpa nke ụmụ gị. Oh, nene tanya, oh, nene tanya, oh, nene tanya, nampako, nemo Jesu, oh, nene tanya, oh, nene tanya, oh, nene tanya, nampako, babando toto. Oh, nene tanya, oh, nene tanya, oh, nene tanya, nampa ọnụ ụzọ eluigwe
onene tanya, onene tanya, onene tanya, lampa, arikendara, onene tanya, onene tanya, onene tanya, lampa, naije mono, onene tanya, mama ne tanya, onene anya, lampanku, babando toto, onene tanya, onene tanya, onene tanya, lampanku moge. Kita ana m asị ka anyị tikọọ aka ọnụ ka anyị kụpụrụ ndị Young and Youth Choir ndị nke kwere ukwe tata aka. Maka mgbe ha na-ekwe ihe niile ha na-ekwe, nnepụzie anya n'ụzọ were hụ ebe COVID ji ọsọ were na-agbapụ. Ya bụ na ha emeka na onu ha gara ọfụma ka ha sikwa etu a na-eme n'ọdịnihu. Ndị nne a na-elotere unu na nzukọ unu ga-abụ Satọde anụnwa na-abịanụ, ma ndị ọfụ ma ndị ochie, onye ọbụla a chọrọ unu na nzukọ anwa 3 p.m. Ndị young adult, nke a bụ maka unu nwa. Bible study unu nwa 5:20. Which is this Saturday coming, a Bible study. Ọ ga-abụ in person, then izu ụka na abụ 5:27, ọ bụrụ na Zoom ka unu mali ya. Car wash nke unu na-eme for fundraising this Saturday 5:20, ọ ga-ebido na 7:30 a.m. car wash. Ndị be anyị ka anyị gbana mbọ mụ na anyị na-enye aka na sọpọtụ ha. Ụbọchị izuụka ofu izuụka tata on Sunday 5:21 ha ga-enwekwa fundraising sales ma agbasa ụka. So ka anyị buru ya n'obi ka anyị kwado ọfụma iji na-akwado n'ihe nke ha na-eme. Nke ọzọ bụ ilotere anyị niile ka anyị si akwadozi maka ANEC nke anyị eje na Washington DC. A na-akwado ya, ndị nke nọ na waiting list unu gbaa mbọ na-check your WhatsApp messages and follow kwena anything asị ka unu mee maka ya. Kịta ana m akpọlite onye isi ndị ụmụ nwanyị Skọlọg Amaka. God is good. God is good. And all the time. Ndinne mama. Ndinne mama. N'aha ndị executive ndinne. As ndinne. Happy Mother's Day. Unu wee ihe jisi n'ike. Anyị asịkwanụ ndị dị anyị ndị nna. Na anyị bukwe ngazi na akpa anyị, even anyị ji efere jiri take away. I hope we're not ready for us. So, na tradition ndị nne orugo years ago I bidoro ihe. On Mother's Day, I na-recognize ndị nne lugoro di more than 35 years. On ndị di ha wugoro, they remained
in that family now Zomuha for more than 35 years. However, last year, I may amend our bylaw. So Ndine will say, can I recognize one Ndine from 10 years, 25 years, and 50 years. So this year, I recognize from 10 years. One day, being married is not easy. So Ndine na sono, Ndine can celebrate today. Ndine can celebrate in the past. Ndine can celebrate in the future. Jisinike. Also, is in all easy. Deacon Afojeba Agwaganya already today. Agahame preaches it. But him now, each and every one of Ndine no here, including myself, Ailaro, can reflect Nihe Deacon Afojeba Agwaganya today. That will be our guiding lines. That will be our principle. And now, you can need the so Kone Duani China Jesus. So time I were a 4 name 10 years, and then mother 8 name 25 years. So they celebrated their 25 years from September last year when Baiman adopt our new bylaw till this year when they recognize. And it calculated cumulatively is 210 years. Imagibako Hanile Hanana Dibiko or the his Kaiko Prohaka. So I'm only down one dinner. The dingozo go ke ko be na akpa ha uno ma wa we akpa ga ha biko ki bia ki receive your plaque. Dinda mama utaka yesibeje 10 years anniversary Mrs. Kalechi Umunakwe. From 25 years, the first person, Mrs. Neka Ifedeba. The second person, Nabiana, Mrs. Nkechi Ikejofo. The next person was Mrs. Jane Abonye. Mrs. Chinenye Edith Duru. University Mrs. Chigoziri Iwuchukwu. The next person, Mrs. Maureen Okereke. Then, University Mrs. Maria Oluchi Okosisi. Then, the last person, Mrs. Ihunne Osiji.
ụzọ ndị imego unu anọchi n'ụzọ ndị ụzọ ọ dị mma ka anyị garazie nọ kụpụrụnụ ha aka kịta ana m akpọlite onye isi ndị nna Ben Amadi ka ọ bịa. God is good all the time. Obiọma na-akpa m nke karịrị akarị, mana before m na-ekwu anything, na m ebu ụzọ jụgodo ndị nna ndị nyere m the mandate ịnọ here wee na-ekwu okwu a. Ndị nna papa, ndị nna papa, ndị nna papa, ndị nna ekelere m unu, Chukwu gọzie na nkwado na-akwado anyị. Unu sị m gaa n'ihu, ndị nna unu sị m gaa n'ihu. Okay, all right. Ameelu ndị nne today, ụmụ nwanyị anyị, ụmụnne anyị, ihe m na-ahụ ụtọ ọsọ mma mma na-amụke ka ọkụ anyanwụ ụtụtụ. Ezi nne ugegbe m, ose Nsụka, ọ gịnị ịkwara ụdị fascinator a na-afụ today. Fascinator a ga-ebukwa ya aga eluigwe. So ndị nna na-asị unu Happy Father's Day. Na-asịkwa unu sorry, Happy Mother's Day. Nke ka afọ a ga-apụ iche. Ngwa ndị nne ka ekwekọrịta Happy Mother's Day. All right. Biko, President Onowu Sister Scholar Gabaka Sriba na a ga-ebu efere na pọs eji na-awụju ya. I hope you njikwa waterproof maka na Nigeria ihe a na-eji na-awụju the thing. So biko anyị ga-eme nke ọma, ndị nna kwadoro akwado sịkwa nda na anyị ga-ejisi ike wee mee ihe niile moon entertain. Anyị ga-amara na ka anyị na-esi anọ ọdụ ụka anyị si anọkwa today. Ndị nna na-echedo everything, so ha na-anọ on the north side, ndị nne on the west, ndị youth and young adult to the east, and our fathers and religious and our church leaders now not to the south. So the sitting arrangement that they go taking care of. Biko, I na young ọbụla si biko nọrọ ebe I dispose na ndị ga-erute gị aka, nwa ị ga-erute gị aka. I believe na ị nwere enough. Onye agara na kitchen anyị ndị na-eke nri nsogbu. So one more time, Happy Mother's Day. God bless you.
And Biko, if you have a chair in the church, upon exit, take the chair with you back to the area where we are having the event today. And then we have a little token. Immediately after Mass, I get in. Thank you. Dalo. Anyị na-ekene onye isi ndị nna ọ kpacha anya were kpagasị unu so unu Happy Father's Day maka ọ na-abụ afụchasị ihe afọ n'isi ma send down the rain ma canopy ma nke ndị nwoke agwa m unu ya nara ya chewa ọkụkọ dị na be n'ugbo na ya agwụgo so anyị na-ekene ha niile na akpagasịrị unu wee lete na unu na ebe a ndị nne mama ndị nne mama ndị nne mama afọ na agụrụ ụdọ unu awọrị na anyị pụọ ilu anyị emeta unu mma Keta Chijioke stand come over here ihe nji isi ya pụta ebe a ọkwa unu fụ ka ọra ọ bụrụ ba ya o toro ka ogugu ihe a bụ Chijioke akụnwa afọ ọta sava anyị ọ nọ yunivasiti ọ nọrụ ọ nata ọride ọ bịakwa ebe ọ bịa savụwa mas mana nke ka nke nya ka etubere ya ugo mmụta mgbe m na-agagharị ebe a obi na-eme mkpumkpum nso obi ihe ọsọ ya kọba nye ọwụ medical doctor dịka anyị si eme na be anyị ihe nji esi apụta ebe a enwere ihe ọzọ our young adults and our youth ọ na-aba asa abụba mas nke banye ha college ma high school enye ha afụzie ya alụọtasị nọ nkụ na ya asa abụkwana mas mfe nothing stops you ene akọ n'ubi Chukwu Chineke a na-eme gịnị a na-akọ n'ubi gị so our young adults and adults and the youth he is an example to each one of us. The humility, the candor, the service that we should emulate. So I say congratulations Dr. Chijioke from USC. Igabakwa n'iru ana m akpọ Deacon Ofojebe. Ikono, I apologize and I thank you for your patience. I'm going to make my last, what I'm going to talk about, even me puta, o ben kenke, makauna anotoga, wantinte. Do you believe? Yes, I believe in the Father and the Son and the Holy Spirit. Yes, I believe. Umunena Christi. Exactly on Ash Wednesday last year, one of Mason San Jose Diocese, and basically was part of the founding of the Igbo Catholic community of San Jose, San Francisco, and Hayward, Oakland dioceses. And in October, Ash Wednesday last year, a couple approached me after we had Ash Wednesday Mass, husband and wife, and told me that why is it that somebody cannot coordinate and take us to the Holy Land? And I said, why are you looking at me? And they said, because I know you can organize it because you're a member of all these communities
And it is true. Hayward, Oakland, and San Francisco. So to cut the story short, mwesi okay, I can try me mana uno makona only if my ngori melono because I've made deacon. I can't say mass for you, but I can be a part of going. And then I thought about onyaga na one year. So in Western Ema, I contact in the Los Angeles, in the Sacramento, because anywhere I try to meet some. So I contacted Father Jude, and he liked the idea. I contacted Onyusunu Tony Kebodo, and he liked the idea, and said he's going to pass it on to you. And then we started to plan. And why I sang Yes, I Believe is that that's the title. I couldn't find any other title to it. And then I gave it, Yes, I Believe Holy Land Pilgrimage. So I reached out to the people that I know that organized the one I went to. Because in 2018, I went to Holy Land. And I had a lot. It was a completely change of my life. So, to cut it short, I have flyer here about the Holy Land. I contacted the person that's going to organize it, and the challenge I'm giving to Los Angeles is that if you're able to organize and get people, enough people, and by the way, your pastor, your parish priest is going. He's going to lead Los Angeles team. So we're not going to have somebody else leading you. But you need to be able to raise enough registrants so that it will make it possible. My understanding from the organizer, Bo, if you get 10 people or so, then one clergy will go. And I know Los Angeles can get up to 30. So without wasting much time, I'm going to leave this flyer to Sir Tony Kebodo, and you will see the detail. And I encourage you, please, if nothing else, give it as a gift to your family. Thank you. So I'm going to hand this over. There will be more information about it relating to the registration and everything. And Tony is in the committee in the picture. Some of you may say, why is Father Jude's picture not here? When we started to organize it, I wasn't sure if he will buy into it. But now he did, we're going to update the flyer and put his picture. So, another one that he asked me to do, quickly, you know, I realized that Igbo Catholic community, Los Angeles, is the biggest in California, but you don't have even one single permanent deacon. You don't have even one single permanent deacon. And I am the only African deacon in the Diocese of San Jose. I think there's only 2 of us in California, Deacon James Obonna and me. It is very cold and lonely. So Father Jude asked me to talk about the diaconate, the holy orders of the diaconate. And I'm not going to talk about all of it here, but I have flyers that I'm going to pass on. If you all think you are called, come pick up this booklet. It will tell you the history of the diaconate, what the diaconate is, what are the challenges and the requirements of being a permanent deacon. I tell them, don't call us married deacon, because there are some deacons, permanent deacons, that are not married. So when you call them married deacons, they get offended because they're permanent deacons, but they're not married. They are called in the church permanent deacons because we don't transition into priesthood.
So please pick up this from Tony Kebodo and understand. One last thing I want to leave on to that. Quick one. After my ordination, my first mass as a deacon, somebody approached me and said, I want to be a deacon. What does it take? And I told him it takes 7 to 8 years. And he told me, how much does he pay? And I said, it is not a paid ministry. He asked him, why are you then doing it? He said, because it's a calling. And he said, I guess I'm not called. And he left. He never talked to me again. So it's not a way to retire. It's a calling. And there is an age limit you have to be under before you can get accepted into the 7-8 year program. And your wife must be involved. Thank you. Anyị na-abịa na ngwụcha ketazi onyinye nwere fọ ndị nna, amen, ndị nne, onyinye nwere fọ ndị nne. Ọ dị mma ka ọ na-emekwa n'etu anụ a ka e wee na-akpaghasị unu. Yeah. Onyinye nwere fọ ndị nne. Ana m ayọ ụkọchukwu, ndị ụkọchukwu n'ebe a agọzie ya, ndị nne ka unu pụtaba ozugbo. Mgbe ya enyi ofu ofu ọ bụrụ ịbụwa asa na aka na abụọ. Onye kele n'igwe na ana. Anyị ji aka anyị wee mepụta ihe Chukwu goziri anyị maka ya. Ka onye bụla gbaa mbọ na-eji onyinye Chukwu nyere ya wee na-arụ ọrụ site na Chineke, site na Kristi wee na anyị. Amen. Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ndị kwaya na-ekwezi ndị nna na-apụta ozugbo. Ndị nne biko nụ ngwanụ. Ezinne Maria oyoyo, Mama mo Maria dị nsọ. Ezinne Maria oyoyo, Mama mo Maria dị nsọ. Ezinne Maria oyoyo, Mama nyo Maria dị nsọ. Ezinne Maria oyoyo, Mama mo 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 Maria dị nsọ. Ezinne Maria oyoyo, hụrụ anyị onye Chukwu n'aka. Ezinne Maria oyoyo, Mama mo Maria dị nsọ. O were nne Mary mere nne, were nne Mary mere nne, were nne Mary mere nne, ọ ga-eji gị mere nwa. Were nne Mary mere nne, were nne Mary mere nne, were nne Mary mere nne, ọ ga-eji gị mere nwa. Were nne Mary mere nne, were nne Mary mere nne, were nne Mary mere
Mary, Mary, Mary. Oh, where in the Mary, Mary, where in the Mary, where in the oh, Jiggy, Mary, where in the Mary, Mary, you were in the Mary, Mary, where in the Mary, Mary, oh, Jiggy, Mary, Where in the Mary, Mary, where in the Mary, Mary, where in the Mary, Mary, oh, Jiggy, Mary, where in the Mary, Mary, where in the Mary, Mary, where in the Where in the Mary, Mary, where in the Mary, Mary, where in the Mary, Mary, Mama, oh, Jiggy, Mary, where in the Mary, Mary, where in the Mary, Mary, where in the Mary, Mary, oh, Jiggy, Mary, Where in the Mary, Mary, where in the Mary, Mary, where in the Mary, Mary, Mama, oh, Jiggy, Mary, no, Mario, yo, Mama, Bo, Maria, then saw. Isn't it Mario, yo, Mama, Mo, Maria, then saw. Isn't it Mario, yo, where are you, Chukunaka? Isn't it Mario, yo, where are Moge, Chukunaka? Isn't it Mario, yo, where are you, Chukunaka? Isn't it Mario, yo, where are Moge, Chukunaka? Isn't it Chalugo, yo, Isn't it Mario, yo, where are you, Chukunaka? Isn't it Mario, yo, Mama, Bo, Maria, then saw. Isn't it Mario, yo, where are Moge, Chukunaka? Isn't it Mario, yo, Mama, Bo, Maria, then saw. Isn't it Mario, yo, Mama, Mo, Maria, then saw. Isn't it Mario, yo, Mama, Bo, Maria, then saw. Isn't it Mario, yo, Mama, Maria, then saw. Isn't it Mario, yo, Mama, Bo, Maria, then saw. Isn't it Mario, yo, Mama, Mo, Maria, then saw. Isn't it Mario, yo, Mama, Bo, Maria, then saw. Isn't it Mario, yo, Mama, Maria, then saw. Isn't it Mario, yo, where are you, Chukunaka? Amen. Amen. Kịtazi anyị na-ekene ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us, please may you stand. First time worshipers, ka anyị na-anya n'azụ anyị afụ first time worshipers n'azụ ha kwụrụ ọtọ anaghị abịa kwụrụ ọtọ ka ha fụ. You are welcome to worship with us anytime you are around here. Kịtazi anyị na-ekene ndị ụkọchukwu ndị nke nọnyere anyị na maasị tata. Ma anyị ebigoro na Deacon Ofojebe, anyị na-ekene ihe Deacon daalụ. Wee na-asịkwa anyị na-ekene ụkọchukwu Gerard Osuagwu nke anyị na-anọ ebe a n'ụwa nọnyekwere anyị tata na mass. Wee na-ekenezi onye isi ụka tata ụkọchukwu Victor ọzọ ofu anya, anyị na-ekene ihe daalụnụ. Biko onye pụba ndị n'oche ka anyị gbaa mbọ hụ na anyị bụ oche wee pụọ ka anyị were n'ọkwa dozie ebe anyị nọ n'ilo. Daalụnụ. Onye nwe anyị nọnyere unu.
Chukwu ji ike niile gozie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Nabano na misa wosigo. Amen. Ola benke amelo me melo me amelo na be no. Amelo me